Hello everyone, welcome back again. We just did the English sound for next Sunday, but then another top scale. Why not finish up for our Igbo brothers? I normally do the sounds for Igbo and the English versions. So I want to use the same beat and do the Igbo sound. So I hope you will like it. The Igbo sound says, ọ bụrụ na gị onye nwe anyị na-agwa ajọ omume anyị ọnụ, onye nwe anyị, onye ga-eguzo? Can we put this in the song using this beat? Let's try it out. I hear you. Thank you. Let's try this way. Ọ bụrụ na gị onye nwe anyị na-agwa ajọ omume anyị ọnụ, onye nwe anyị, onye ga-eguzo? Ọ bụrụ na gị onye nwe anyị na-agwa ajọ omume anyị ọnụ, onye nwe anyị, onye ga-eguzo? Sing it. Na-agwa ajọ omume anyị ọnụ, onye ga-eguzo? Verse 1. N'ugwu mmiri ka m na-agba ọkụ gị, onye nwe anyị, onye nwe anyị, nụrụ akwa enyemaka n'ebe chenti, nụrụ arịrịọ ọmụ. Ọ bụrụ na gị onye nwe anyị na-agbaji omume anyị ọnụ, onye nwe anyị, onye ga-eguzo? Ọ bụrụ na gị onye nwe anyị na-agbaji omume anyị ọnụ, onye nwe anyị, onye ga-eguzo? Hallelujah. Because of his merciful love, we continue to exist. His merciful love is so wonderful in our lives today. Ọ bụrụ na ọ na-agwa ajọ omume anyị ọnụ, o nwere onye ga-eguzo. This is a psalm for next Sunday, Psalm 130, verse 3. Verse 2 says, ọ bụrụ na gị onye nwe anyị na-agwa ajọ omume anyị ọnụ, onye ga-eguzo? Ma ị na-agbaghara anyị, n'ihi nke ya anyị na-asọpụrụ gị. Ọ bụrụ na gị onye nwe anyị na-agwa ajọ omume anyị ọnụ, onye nwe anyị, onye ga-eguzo? Ọ bụrụ na gị onye nwe anyị na-agwa ajọ omume anyị ọnụ, onye ga-eguzo? Hallelujah. Verse 2 says something very special. And then even verse 3. Let's go and visit verse 3. Verse 3 says, I'm waiting for the Lord, I long for him. Let's sing it according to how we write it here. Ana m eche onye nwe anyị, mkpụrụ obi m na-eche ya, na nkwa ya ka m nwere nchekwube. Mkpụrụ obi m na-eche onye nwe anyị, karịa otu ndị nche si eche ụtụtụ. Izrel nwee nchekwube n'onye nwe anyị. Onye nwe anyị na-agwa ajọ omume anyị ọnụ, onye ga-eguzo? Ọ bụrụ na gị onye nwe anyị na-agwa ajọ omume anyị ọnụ, onye nwe anyị, onye ga-eguzo?
Again, cross again. Oh, Verse 4 talks about the love of God. I say, Israel and Nigeria. Let's go. The last verse. Israel, Nigeria niile, ọbụrụ na gị, onye nwe, na-agbaji omume anyị ọnụ, onye na-eguzo, ọbụrụ na gị, onye nwe, na-agbaji omume anyị ọnụ, onye na-eguzo, ọbụrụ na gị. Thank you for following us. Share this video. Once again, thank you, my brother Chijioke Agoma Joseph. He's right there. He's a great producer, a great studio engineer, and I'm very happy to have you here. That is Diadem Studios. My daddy in the Lord. My daddy in the Lord. And he's doing well. He's a holy son. Oh, God bless you. Amen. Thank you, brother. Amen. Yeah. Almighty God bless you. In the name of the Father, Son, and Holy Spirit. Amen. Amen.